I have come again. Musa, so if I didn't call you, will you have the guts to insult me? This is the problem I'm having with you. Please get out for my phone. Nonsense. Oh my goodness, girl. Guess what? You won't believe what he did today. What did he do again? He surprised me at work. Flowers, chocolate, and even paid my transport. Oh, at times I feel like I'm dreaming. Oh, that's been nice. Yeah. Dana, why did you sound that way? Anyway. What about your boyfriend, Mister? That one? He doesn't even call me a week. Even if he does, he insulted me. He shaked my phone like I'm a thief. Oh, Martin. Sorry about that. But girl, that is not love. To be sincere with you, you deserve more better. Come on, look at me and Chinedu. You say better. Did I hear you say better? Yeah. Why is it always that gets better? What do you mean? Because since secondary school, it's always you. Good grade, good job, now good man. Why should it be the one enjoying love while I suffer? Zainab, we are friends. Your pain is not my fault. Then if we are truly friends, we should suffer together. What? What do you say? Sometimes happiness needs to be shared. Sometimes it needs to be destroyed. Zainab, you are frightening me. Don't worry. I will help you soon. You will know how it feels when love turns bitter. Zainab, I trusted you. That is just mistake. What? My best friend, Zainab, threatening me. This is serious, though. Anyway, Chinedu, that guy really loves me and I love him too. That is my worry right now. As for Zainab, I have come again. Kedu ife Chinekwu n'eluigwe?
mbu na ndị egede ndị nọ n'ụmụkwụlụ ọlụ na-abịagokwa m. Ọ bụ mụ nwa bụ Ịchaka, the great servant of Idemmili. Your servants have come. But today, the Neke Market Day, be a very great day to us. He said, "Oh, well, if a melody went up on Modogu, I cannot go Zagugonu. If I get ya Biaruani, well, I can't get any Yababa and your son. Cheerful Nanny because you are there. Oj. Great Ishaka. Great Ishaka. Una. You're welcome. They say you see what eyes cannot see. That is why I'm here. Ọ bụ n'ụbọchị Eke, n'ụbọchị Orie, n'ụbọchị Nkwọ na Afọtie. Na o nwere ife m na-eme eji akpọ m odogwu. Maka na ife anyị ga-eri, ife anyị ga-aṅụ, ya akọ n'anyị n'igwe. I see. Yes. With jealousy. Why has their heart become heavy? Speak. It is my friend. Since secondary school, we have worked together, but everything favors her. Good grade is for her. Good job. Now, good man. And you? I suffer. I struggle. Nothing stays with me. People love her without reason. Even my own boyfriend look at her with respect. Great Ishaka. I want her star. I want it to become mine. You want to touch other person's destiny? Yes. Let her test the bad luck like me. Let favor follow me. Instead, even her man. Let him stand. You know the price of borrowing star. I don't care. Oh. She has enjoyed too much. Now it is my turn. Where you take what is not yours, it does not stay. It burns. I'm already burning. Finish it. Ọ na-eme Ịchaka n'ụgbọ ọlụ. Ọ dị ka ya na Chukwu na-eri nri n'ofefelu. Oji. Ọ dị n'ọfọ. Ịchaka mmadụ, Ịchaka mmụọ. Agara m mba, agara m olu. Enwere ife anụrụ eji wee na-akpọ m odogwu. Woman, your friend's destiny was not given by man. It was given by the heaven. When I touch it, your hands will behold joy today. But tomorrow, you will lose it. Even the one
You already have. Let tomorrow take care of itself. A sị na onye fụrụ na-agba gị nwata na ọbịa ka ọnwụ na-egbu mana agbazi nwata a nụrụ ya bụ na ọnwụ gburu nwata. Ide mmiri Oji Eke na Orie na Afọ na Nkwọ alụbago m ọrụ n'ụkpọrọ m lụọ maka na ụkpala ọgbọkọ gburu na ntị chiri ya. N'ụbọchị Eke na ụbọchị Orie n'ala na-eje mmanwụ maka na nwoke adịghị eti gaa iji ifelụ maka na abịa n'oji n'obodo m na nwaanyị adịghị eme mmanwụ. Obodo nwere ife ba jiri kwụrụ maka na aga m eme ife jiri bụrụ odogwu na ọbụbụ obi ịchaka mmadụ ịchaka mmụọ. Ana m eje dị na mba gaji igozi ife jiri bụrụ odogwu na mụ na mmụọ na-eti mụ na mmadụ na-eti nlụbi alụba tibi etibe obodo agbaba galụgalụ mana nke dị mma ka anyị ga-alụ mana anyị gbazie mmadụ si fefe merụ fe ekwechilefa ga-eme anyị ga-eti maka na onye ọbụla na-etinye aka n'otele na otele na mgboro ugboro aka ya rụtaghị ahụrụ ọrụta nsị ala ọ bụ ka o si adị ọ bụ ka o si adị ọ bụ ka o si adị ibuli take this. There is a substance inside. When you get home, open it from the red top. Rub it on your face after bathing. Mention the name of your friend 3 times. Mention the name of the boyfriend 3 times. And say whatever you want. And it shall be so. I accept. But remember, where her tears fall, your joy will die. Where her luck returns, your borrowed glory will collapse. I accept. I'm ready for it. Go! Go! It is done. Ịchaka mmadụ ịchaka mmụọ ekwube ma anọghị ọ ya gburu nwata mana afọ m ekwughị ọ ya gburu okenye. Some lessons I learned through pen. Ọ ga-adịrị m mma na Eke, ọ ga-adịrị m mma na Orie, ọ ga-adịrị m mma na Afọ. Ịchaka gafere mmiri na-asa maka na asị n'obodo ọbụla toro nto n'ọzọ dị n'ime ya. Ọlụchigbu kalụ m ka m na-alụ mụ na ndị mbụ ndị egede ichi ezumezu na-akpọkọ m na alụbago m ọlụ dịka m si alụ na ọ ga-adịrị m mma.